ọhaneze ndị ọma ji eme ọnụ anyị na-anabata onye ọbụla na ihe omume anyị nke anyị na-eme kwa izu. N'ụbọchị tata bụ Wednesday, abalị 26 nke ọnwa abụọ n'afọ 2020. Gbata ọnụ ntị na akata ụnụ nụrụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị ọrụ nlekọta ahụike adọọla ọhaneze aka na ntị maka nje ọrịa bụ coronavirus. Igwe JUN Ezerioha arịọla ndị nne na nna ka ha kpachapụrụ ụmụ ha anya site n'ịkụziri ha asụsụ Igbo na omenala Igbo mgbe ha gabere. Onye nlekọta ahụike arịọla ụmụ nwoke, ọkachasị ndị ntorobịa na ndị nna ndị ụfọdụ, ka ha dododo gbanahụ ọgwụ ike ndị ụfọdụ ha na-aṅụ n'oge ndị a. Igwe uwe ezu oke arịọla ndị niile na-eme ejije ka ha bikodo dodo were ihe ha na-eme wee kpọrọ ihe. Ngwa tọnụ ntị na ka unu nụrụzie akụkọ anyị n'uju. Ndị ọrụ nlekọta ahụike arịọla ọhaneze ka ha biko gbanahụ ọrịa bụ coronavirus nke jupụtara n'obodo anyị ugbu a. Onye nlekọta ahụike gara n'ihu kwuo na ọrịa bụ ọrịa na-egbu n'otu ntabi anya na-echeghị eche, n'ihi ọ dọrọ ọhaneze aka na ntị ka ha biko na-echekwa ihe oriri ha nke ọma ka ha wee ghara inweta ọrịa. N'agbanyeghị, ọ gara n'ihu kwuo na sọsọ onye nwere ike ịgbanahụ ọrịa bụ Ada na-akpọ ngala kwesịrị n'ihi na ọ ma azasaa nke ọma. Igwe JUN Ezerioha bụ eze na-achị Ihite Owerri adọọla ndị nne na nna aka na ntị ma rịọ ha dododo ka onye ọbụla kpachapụrụ ụmụ ya anya site n'inye ha ezi ntụziaka, inye ha ezi ọzụzụ na ịkụziri ha asụsụ na omenala Igbo mgbe ha ka pere mpe, ka ọ ga-abụ na mgbe ha ga na-eto na ha ga-ama nke bụ asụsụ Igbo, omenala na ihe ndị ọzọ niile bụ ihe eji mara ndị Igbo. Ọ gara n'ihu kwuo na ọ bụ ihe jọgburu onwe ya ịhụ ụmụaka mụrụ n'ala Igbo, ndị toro n'ala Igbo mana ha amaghị asụsụ maọbụ omenala Igbo, mezie ha a na-enwezi ndị na-adịghị abasi uru n'obodo anyị. Ọ rịọrọ ndị nne na nna ka ha biko mee ihe niile ha kwesịrị ime ịhụ na ụmụ ha ma asụsụ na omenala Igbo. Onye nlekọta ahụike adọọla ụmụ okorobịa aka na ntị ka ha biko gbanahụ ọtụtụ ọgwụ ike nke a na-aṅụ n'oge ndị a. Ọ gara n'ihu kwuo na ihe eduba n'ọtụtụ ụmụ okorobịa n'ọnwa erughị eru, ma rịọ ha ka onye ọbụla biko wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Akụkọ mere n'obodo. Otu nwaanyị ejiri na mma wee magbuo di ya n'ihi ihe foto ọ hụrụ na mkparịta ụka ya na nwa agbọghọbịa. Anya hụrụ ka eberebe a si wee gbuo bụ amị nwa. Ọ kọwara na ihe dị otu a mere n'obodo a na-akpọ Ikobi, na nwaanyị a jiri mma wee magbuo di ya dịka ọ na-arahụ ụra n'abalị mgbe ọ lere anya n'ekwentị di ya wee hụta mkparịta ụka ya na otu nwaanyị kpara na mesenja. Ọ kwara arịrị ma wee iwe ma were mma wee duna nwoke a mmụọ n'ike, wee na-asị na nwoke a na nwaanyị ọzọ na-enwe mmekọrịta ebe ya na ya bi n'ụlọ. Wee na-arịọ ka ihe dị otu a ka ọ ghara ịga n'ihu na-eme n'ihi na anyị kwenyere na ịdị n'otu. Igwe uwe ezu oke arịọla ndị niile na-eme ejije ka ha bikodo dodo were ihe ha na-eme wee kpọrọ ihe. O kwuru nke mgbe nleta akụkọ anyị jere njem nta akụkọ na be ya. Ọ rịọrọ onye ọbụla tinye uchu n'ọrụ ya ma were ihe ha na-eme kpọrọ ihe ka a ghara inwekwa ihe ọbụla bụ ihe ọgba aghara n'etiti ndị ejije. Mana nke a na ndị ọzọ ga-abịara unu izu ụka ọzọ. Tọọnụ ntị na ka unu nụrụkwa isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Ndị ọrụ nlekọta ahụike arịọla ọhaneze ka ha dododo gbanahụ ọrịa bụ coronavirus. Eze JUN Ezerioha arịọla ọhaneze na ndị nne na nna ka ha kpachapụrụ ụmụ ha anya site n'ịzụ ha n'asụsụ na omenala Igbo. Onye nlekọta ahụike arịọla ụmụ nwoke ka ha biko gbanahụ ịṅụ ọgwụ ike nke ndị oyibo na-akpọ enhancement drugs. Otu nwaanyị ejiri na mma wee duna di ya mmụọ n'ihi ihe onyonyo ọ hụrụ na ekwentị di ya. Igwe uwe ezu oke arịọla ndị niile na-eme ejije ka ha bikodo dodo were ihe ha na-eme wee kpọrọ ihe. Ọhaneze ndị ọma, otu akọ ha anyị n'ọnụ n'ụbọchị tata bụ Wednesday, 26 nke ọnwa abụọ n'afọ 2020. wee na-arịọ ọhaneze unu nọnyekwara anyị otu mgbe izu ụka ọzọ dịka anyị ga-ewetara unu ihe omume anyị. Ọ ka bụkwa nwanne unu nwoke Jemaiti Ejimka. Ọ dịnụ n'izu ụka ọzọ.